Good morning, good afternoon, and good evening, depending where we are watching me from. I still remain your brother, Ebron TV. Onyamino Ogamwa Gwata, Omune Becha. Biko, oh, eventually, Kutata. But this guy, Zion first son. Zion first son. Imana enyi nwoke keo. Ezo kuna ya de kucha. Mana enyi nwoke, ye jisini iwe enyi nwoke buna. Ofie ka anyị niile na-eme na ofu post ka anyị niile na-agba bọọlụ ịghọtago because na onye ada emegide m nọnyere m ịghọtago mana na nke ikpeazụ a mma gwa gị nke eziokwu m na-apụta ebe anyị na-aga n'ụzọ adịrọ ịrị ihe na-ekwu ifere ebe anyị na-arụ aka pụtara na ntụ ụdị ya o nwere izi m ji ekwu ya o nwere vidio gị na-ekiri ọ dịsị nwaanyị achọghị m iti ihe ọnụ because ihe ọgụ nwanne na nwanne nwoke esi eti ya ọnụ biko ife anyị na-ekwu all this video imegasịrị maka ịkpọrọ maka ije ụwa maka ị na-ekwu maka akụsayon ije kịta ideliti ha ncha niile ma ọnwụ na ewu a loyal and humble servant ime nwanne nna agwa ndị mmadụ onye ọrụ na-adịrọ humble ka m gwa gị eziokwu ọnwa ahụ ego bata ya aka ịya afụ na ezigbo onye ara ka ọ onye ọ na-adịghị humble o nwere ike mgbe ọ na-akpataghị ego ọ na-eme nwa anwụ na-eme ka ezigbo mmadụ ego bata ya aka efe ya sef ị na-agba mana humble servant ụdị ego sọrọ ya jide ọ gara erube isi ọ gbachọ ihe ga-esere gị na ya o nwere ife nna afụ a na-asị likrin na o si from you na o si from you ofukwa vidio ime kịta na-aṅụ iyi na osiro from you nna ị na-achị correct ihe na-emebikwa ife o nwekwu chọrọ ịgwa gị ifu da kọmentị ikpekiri ebe ahụ ị na-asị na ha chọrọ ka ịbata na gangi ha kwuchi gangi mmadụ akụza ya na ị na-atụfere okwu ọ dị ka akụza ya na nonsense somebody ka akụza ya ọ dị ka onye na-atọrọ net nonsense ka akụza ya ọ dị ka onye nwere ike nọ na gangi ndị na-ama ife nọ Oga, all this video mere ije delete ya achọ m ikwu maka okwu m ekwu kịta ọ banye na nchọrọ ime gị mbaras ma gwa okwu ị na-ama like anyị niile nwanne mara okwu anyị na-ekwu ebe anyị na-aga wepụ aka ebe a na ntụ dị ya ifere ebe anyị na-arụ aka wepụ aka ebe a na ntụ dị ya ọnwụ na ị na-eji amụ gị akụza ya na ụdị na gị na-akụza ya na-aghara na ọ ga-apụta n'ebe ahụ tangod na ikwu na akụ hepụrụ gị ebi na onwe nsogbu ị nọ na ya akụ mere isi na nsogbu apụta den ka emee na mgbe akụ na-agwa gị delete vidio ahụ i mere eju na ime delete ya ka emee na mgbe akụ na-agwa gị delete vidio ahụ i mere o gosiri iwu loyal servant o gosiri igbe ife ị na-eme achọghị m ịgwa gị okwu mana ndị ga-agwa gị eziokwu ga-agwa gị eziokwu ị kwesịrị ya ị pụtakwana mgbede a ma tata ka imekwa vidio nke a na-asịrị enwere gangi achọ ka ha isoro ha na-eju because ị na-anọ n'eziokwu kwuche eziokwu ịmụ ị na-ekwu ọ ga-lakpuo ụlọ ka ị ghara ịkparị onwe gị ekwukwara ka afọ niile a ebidoro peji gị wuti ndị Zion ka ọ laa gị n'iyi within some days alaeze a na-emegidekwa alaeze ibe ya ifere ihe anyị na-akọtọrị n'ihu akwụkwọ jiwo pịachie onwe gị lakpuo and all this video ị ga-delete ị na-abịa aṅụrụ anyị iyi na ọbụrụ gị mere ya ka mmadụ enweghị ike otu anyị nọkịta iwe ike iwere sendere enyi gị nwoke si ya ngwa ya sendere jee paakị ka ghara ịma na o siri aka gị bịa ka ịma na ọ na-arụ ọrụ ịṅụ ibido tata ngụgide eyi ngwuru echi some people may believe na o siro n'aka gị because of some okwu ị na-ekwu gị na nke ahụrụ n'ihu akwụkwọ akụwa ọga ndị ọga n'ihu akwụkwọ ọ ga anyị ncha na nọ somebody dị humble somebody ị ga-eme ekpokọrọ by 12 o'clock pike kọlụ gị jụọ gị ka ịfọ is a humble servant ị na-aje ka ị na-anwa gị akụ na ụdị ka gị na-akụghara ọga ihe eji matụ agwa na agwa ada anyị akụ ji ka gị dị too much ịghọta na-ekwu ejisi na-amago mmadụ ka anyị dịkwanụ na humble ka anyị na-respect kele mmadụ otu anyị nọkịta akụ kpọkọrọ m ihe dị iche iche n'aka never reply because ọga m ka ọ bụ dịkwanụ na humble for once mkwere na humble mind for once akụkwa gị okwu ikwe na ime mme ya na ole si ma onye agwara gị ime ya ịpụtawa nkịta na-ekwu na ịchọ ka ịba na gangi ya onye na-achọ ya gwa ndị mmadụ na akụrụ na gangi put nonsense statement anyị make it ọ galakpa ụlọ
ị na-achọ ịgwa ndị mmadụ na onwe dị na onwe efe ịma inwekwere respect ikwuru nke ikwuru nnọọ na-akpọtụ na anyị ya ịchọzi nnọọ ịkwado ịgbanụ nne m ndị Zion ka ị na-akpụtọ echi niile sị na ị na-ekwuri ndị Zion na ịdị against ndị Zion onye na-afekti akụ Zion ọ dịrị against ndị Zion ka ị na-achọ ka Ebuka Obi were gị ka o si were akụ Zion na-ego ya niile but that guy will somebody fugo dị humble to the core. Ọ dị ma mgbe Jizọs nọ n'ụwa mgbe Jizọs na-achọ ya afọ agbere n'elu obe o wu ofu onye ọ gbara afa John the Beloved ọkpọ John nwa lee nne gị ọkpọ Virgin Maria sị ya nne lee nwa gị ọ John ka ọ kpọrọ so ọ bụrụ ya na-enwe gị iwe lakpuo ịghọta na-ekwu ọ bụrụ ya na-enwe gị iwe lakpuo ka onye dịkwa ịkọ maka mbọsọ Ebuka kpọrọ gị sị gị na-ewu somebody na-ediviate from ime ezigbo ihe mere ihe ọjọọ bido kọwa zọ ya n'ọnụ ọ dịghị ka ifara Chukwu anya ọ galakpuo ihe nji isi ka anyị ghara ịkọ gị ọnụ ma ọ gwa gị okwu ọjọọ because onye nwụrụ na-adịghị emegide anyị nọnyere anyị onye nwụrụ na-adịghị emegide anyị nọ even Jizọs Kraịst nwere mgbe ụmụazị ya bịa na-agwa ya na onye a na-agwọ ọrịa n'afọ anyị mana anyị nwere onye Jizọs ya once na ọrịa ka ọ na-agwọ n'afọ Chineke na anyị niile wụ ofu. We still love you as a Zion member mana eji n'aka gị bụrụ scapegoat eji n'aka gị wepụ onwe gị n'ụgbọ ọka ọ chịrị onwe ya n'ụgbọ si n'ụgbọ erutere ya ịmara all these videos ịma na-ese okwu ime ekiri ije na idelete ya ife nchọrọ ịgwa gị asị nwa Zion ịghọtago ife nchọrọ ịgwa gị ka ya pụzie na ebe niile na because the more anyị na-ekwu the more ka a na-akọ ihe a respect akụ na ọ dị mkpa dị ihe a gị na ya jere nwebe okwu respect akụ na ọ dị mkpa ka ole si chọ ka peji ga nwee problem anyị niile nwanne ka ya pụna ịgba onwe anyị mgbe anyị gasị ka m kwuo I still remain your brother Igbo TV onye amị na ụga nwa agụ ata ọ mụ na-ebecha nke mesịa